Jesus is here. Onye boso. Asumpa ya mmanya ka. Payo mere gunu. All right, I want to obi anole ana ha akpa gị taa mara na iwe amusu. Onye ọbụla nọ ndụ taa kwesịrị ikele Chineke ọ wee akọwo ya. Ihe anyị bịara taa bụ ihe ọṅụ. Asị onye hụ ezuzo ya gosi nwanne. Tupu m amalite ikwu okwu, aga m ekele onye eze anyị. O wee akọwo ya. Maka asị onye sọpụrụ isi eruo ya. Obodo ọhụrụ na-agara a ga-enwe onye isi obodo a na-ada aza. Maka na anyị nwere eze Chineke gọziri ana ọ nọ n'etiti anyị. So anyị na-ebipụrụ ya eze birikwo anyị na-ekele ya n'ugo eze na-asị na ọ ga-adịrị ya na mma. Chineke nyekwuo ya ahụ mgbashi ike n'obi ọma. Onye na-ere onye iro anya pịa onye ọgwụ, mana onye hụrụ ya n'anya eluigwe ga-ahụ ya n'anya. Na-ekelekwa ndị ụkọchukwu anyị, ọnwụ ha hiwere sọ ọgbọwa. Ndị ụkọchukwu anyị niile, onye ọbụla wụ ụkọchukwu ma ọ bụrụ otu isi chọba iwu ụkọ akata n'ụzọ ọ ga-akụwa dịka oluwa bọyị mma. Ọ ga-akata pụta n'ụzọ mmadụ maka ọkụrụ akụwa ka ọ ndafu ọwa okwukwe ya dafuru kamgbe ha na-eru adịzi n'ime ụwa. Ọ maghị ebe ọkwa akwụ, ọkwụghọ na ndị nna, ọkwụghọ na yut, ọ nọghọ na ndị fada, ọ nọghọ na ndị apọstụl. Ihe ọwụọ m akpali orio nọ na nwa ọwa ya ka ọwụ ya. Ndị mba nọ lekwa ihe ụnụ mụrụ gbọtọ ụnụ m ọnwa bụ ụsọ ọcha ya na-acha nwa rịrịọrịọrịọ nwaanyị ọrịa ahụ ime ọdọ ma ọ miri ahụ ime ọdọ wụ oyi maternity gown ọwụ ya jisi ike mụ ọ na-agakwa. DJ, I'm not sure people there is hearing me. Ndị na-ebe a na ihe m na-ekwu okwu unu na-anụ olu m, ọ ga-adịrị unu na mma. Ọ hụrụ unu ebe akwa anya mmiri a ga-akọ ya n'anya. Then anyị na-ekelekwa ndị God Sees Me Foundation. Ndị God Sees Me Foundation Limited GTE. Ọ ga-adịrị ha na mma. Onye ọbụla na-eriwe ya echete nwanne ya, so ị gawa ga na-echeta ụlọ. There is no place like home. Ihe ọbụla ị chọrọ ewu ị ga-ebido from home. Ahụbeghị m onye chọrọ ịlụ nwaanyị ya sị ya tụnyere m nwaanyị m ga-alụ from a house. A ga-asị tụnyere m nwume ruru ala shi from a home. This is our home. Ije ekwule ndị mmụọ fọrọ ego na pụrụ. Ọwụ ya ka ọwụ ya. N'ụbọchị taa anyị na-ekele Chineke maka ntọala ọma. Biko ọ bụ na ndị na-ebe a nara anụ ihe na-ekwu, permit us, we can turn the canopy like this so that they can come close. This speaker is not loud enough. Unu ga ihe mpuga. Ndị Eliza nne m ọ dị ka ọ da anụcha. Ịnụchago oshi na ntị gị bekete nda mma. Bekete. Ntị aka ụla nka o. Ya ahụ ya wụ ntị wụ nka. Fransị ka ntị wụ nka jisi ike. Ọ ya ka ọ ya. So anyị na-ekele ha n'ọtụtụ n'ụzọ pụrụ iche
for this great foundation ha hiwere. O nwere ụmụ nwaanyị ndị ọzọ bụ ego niile ha na-akpata n'ụwa. Ụfọdụ ji ego arụ ọchị, ụfọdụ ga-atide a na-arụcha arụọ ma anya, arụọ mgbịrịgba ọnụ ụsọ jara. Ihe niile a na-arụ ị ga-ahụ onye ị hụrụ ụnyaahụ ya taa dị n'otu iri chi hụwọ ebo ya mgbidi Jeriko n'azụ ya na-agajide ka mmiri agbaga na wọtapruf. Na-ajụ kọwara kọwapụ bikos mgbe nke unu ọ dịghị otu a. Mgbe unu na-edobe ndị nna anyị ha na-edobe ihe a na-amụta bụ ihe ọma otu a ga-esi akụziri ụmụ anyị. Anyị na-aga skuulu, nwaanyị ga-agbagide mbọ iji kụziere nwa ya zọpụta nwa ya ọ gaa skuulu dịka unu siri zụcha ụmụ unu niile. Mana n'ụbọchị taa ị ga-ahụdụ nwa amụrụ ọhụrụ sef, nwa amụrụ ọhụrụ akakụ n'aka agbapụlie ntị anọ baa ya isi bara ya azụ were bleaching na-akwọ ya nwa akakụ n'aka o. Where are we going to? Ọ na-agwụ enwe ndị ka m ga-ahụ otu ihe na-eme mụ n'onwe m mana ọ bụrụ ọmụnwa mere ya. Mana ekele dịrị Chineke n'isi gị n'agbanyeghị ọnọdụ ọbụla ị nọ n'ime taa, Chineke ma maka ya. And that is the reason o ji tụọ ntọala aka ihicha gị anya mgbe ọwụ plen na-agafe ihe dịka ọwụ ije ndụ m ọnụ na spika go. Ọ na-agakwa taa wụtụ onye gba ọsọ anyị ga-achịgide ọchị taa ihu isi nwaanyị ọcha ele otu ere ike na-erekwa akara ji apụghị because akara ji apụghị ọ bụ ịnọ ya on it ya alright biko tupu anyị gaa n'iru I would have liked to summarize so that I won't come back to this chapter again. Ọ bụrụzie biko eweliwe just 6 seconds ka m summarize their this so that I won't come back to it again. So dịka ihe m na-ekwu onye ọbụla mụrụ nwa ga-eri uru. Ọ hụrụ gị ebe akwa anya mmiri agaghị akọ ya n'anya. Onye si ihe ọma ga-eru gị aka na a ga-ewere ya nye onye ọzọ echi nke ya nye ya jump and pass. My mother was a widow. As long as I'm alive or as old as I am, I hold on Papa Manya for one day. So as old as I am is as old as my mother is a widow. Mamu wani shimbe. Otara so much. Ndị na-ahụ ka m na-apa ebe ya ha na-asị n'ihe nwa ahụ dụrụ m ka nwa anyị ahụ. Ọ na-enwere ihe ọzọ for her to carry me in her belly for 9 months. It's enough for me to give her my life. Because nne buru ụzọ nye m ndụ ke. So ọ gwakwara m ka m nyekwe ọ ga-amasịkwa m ka m were ndụ m nye ebe nne m na nna m nọ. Ọ me na life. Ọ ga-adịrị unu na mma. Ị gaghị atasị akwụkwọ onye ọzọ eri uru. Anya mmiri abalị niile isi ude. Ụfọdụ gị bụrụ ọnụ ụmụ gị nwee ike rie nri. Ịtasị akwụkwọ asị na ọ gaghị adịrị gị ma onye ọwụ ọ ga-atụtụ komkom. Chebenu mgbe m ga-anwụ, ha chebene mgbe ị ga-anwụ, ha ga-anọ nga ichege ma ọnwa egbuo ha ndị obi jọrọ njọ, ha ga-anọ nga ha chega ya ọnwa egbuo ha ma ndị obi kpọrọ nkụ. Chebene mgbe m ga-anwụ, ha chebene mgbe m ga-anwụ, ha ga-anọ nga ha chege ma ọnwa egbuo ha ndị obi jọrọ njọ. Ha ga-anọ nga ha chege ma ọnwa egbuo ha ndị obi kpọrọ nkụ. Ọ bịa ka ọ wụ ya. Ihe ọbụla na-echere gị ga-agabere ala ya. A ga-egbu panwụpa gị na-esodega ha n'azụ. Ihe ị ga na-agụ ole mgbe ka ọ bịara n'ụwa. Ya ga-atụwe ole mgbe ka ọ bịara n'ụwa. Ebe ọ chọrọ ọnwụ nwụọ na ọ bịa kụọrọ na Chineke anyị aka. Ọ ga-adịrị unu na mma. Owe unu ma na-echi Mothering Sunday. Ndị nne m ama Florence nọ na nwaanyị nwunye nwa egbe elu ọ ga-agba agba. Alright, anyị ga-awa ọjị maka onye eze nọ hie a na-ekwukwa ọjị ụka.